artificial intelligence road that will be completed in less than 1 year. The government is setting aside 10 billion for the completion of this project. Thank you. Onye no welu. Onye award rilo ewelu. Onye ana ewelu. God have mercy upon us. Onye ruo welu nke ya. Governor ewelu. Contractor welu. Even opposition party ewelu. Ewote ego a ga-ejiri ilo. Onye nke ewelu, onye nke ewelu, onye nke ewelu, onye nke ewelu. By the time ego na-elu contractor aka, contractor ewelu kwa ego nke self. Move on. If ka ha si ewesasi ego eji arụ ilo. Before you know it, abịazie telu mmadụ ajụ panana. Etechara ya ajụ panana efe ye mmiri zoro ana kpam. Mmiri tụrụ ana na kpam okpochakọrọ the whole ilo.